na-etizi egwu ndị ọgbata obi ya. Maka enwelu ndị obodo ji bili ọ na-abụ fabata na-adị mmanụ ije ịbịa na Naịjirịa niile obodo niile na-echi echichi fa na-echi echichi ka omenala fa si dị. Benin na-echi ọba fa na Yoruba, Hausa na-echi onye mịa. Ịbịa na Naịjirịa sọ Igbo na-echi ọzọ, fa na-echi ọzọ na-echisi ọzọ ike. Igbo na-eme omenani na ọ bụrụ omenelu, Igbo na-asụ n'onu n'onu, ma fa gwazi ụkwala ọbụla ofu. Igbo dị mma, Igbo amaka ije maka ịmakwalụ na ebe onye bikọ na-awachinu ya ka m ji si ụwa m ụwa asaa sọsọ Igbo Enugu na Soul ooi iyele enwelu ndị anyị na-akpọzi ndị ọgbata obi ihe fabatu na dị mmanụ ndị echichi. Ekene kenelu m Chief Ogbonna Ekeoma ọgbata obi ihe ọkwa Padova ka ibe binu OGB ezi nwafe ala anyị abịa ka isi bịa onye ukwu biko binye. Ekene kwazialụ m Chief Lawrence Akanazụ alụsị na-ebu alụsị nke izizi na Mbaise Shilo Investment PLC agụ na-eche mba nke izizi nwa afọ Mbaise. Isi mụ kene Steve Elembu ọga gị ezi ọga alụsị akpa na agba one of money na oke nwa binie Emeka dị m ọzọ osi na nwata pụlụ nze nke izizi n'ito were onyeọma ọkwa afọ nze bi okwu nze ka ibe ya nụ ọkụ daa ibụbọ dịka ọnyụrụ anyụ. CEO Becus Pharmaceutical Limited yana Nailo Morin Euro Supermarket Limited UNCI Adims Motors Limited Kina Lala Magi Lala Ngozi Adimoso ọgwọ mobi dị ya. Kedu maka MC Dankwa ezumezu kembụ na Mbaise ije isi mụ kene lọlọma gị lọlọ Linda udo dị n'ụlọ Dankwa na Soul iyele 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 asị m ka kene ezi nwanne nụ ide mmiri ide dadi m onye ọma Chief Gabriel Obiechina ezi ọha agbaja agbata ete ka isi bịanụ
Sagabi onye na-enyo one gị bụ the president Idemili Progressive Union na Napoli nke Campania region. CEO Gabeki Investments Limited, CEO Gabeki Fashions Napoli Garden Italy. Gine lolo magino lolo beke Marachukwu Adebo Mabinie Keduchi Frank Wanosike Ezinwaneto. The manager Globe Shipping Line Limited. Ginalalo Magi Chief Mrs. Ifeoma Neto. Anyị na-ekelekwazi Chief Samuel Ihana-achọ nke onye Ebu Presdo Mbise Congress Italy. CEO Savik Investments Import and Export. Ezinwafọ Mbise Monday na kibi ebinu ọkwa gị bụ nnatu bag nnatu wings. Anyị ekene gị gị na lọlọ ma gị onye Chukwu jita gị mmanụ lọlọ Clara Chikonel onye nwanyị m obi dị ya onye ọma mee. Ana m ekenekwasị Chief Nelson Ndukife Orieze Omega 1 million Ezani Fonyo Ofuefi Weze nwa mmadụ Otu ọgbụ Igbo 1 of Ezinifike. Gibu Director San Francesco Overseas Limited. Ginala Lomagi Chinyere Eva Angel Urieze Chukwu na-ekwemo oyili nne ya lọlọ ofu onye ofu efi ije Mr. Nnaji Obi ji akụ ọzọ Igbo ndụ n'Igbo onye ọma ezi nna binie Sandona ka ibize binu nnọọ n'ije nnọọ omenala ndị na-edufa ya bụ ọdịbendị dịrị maka nke anyị wedịla anyị nụ. Egwu ndị ọzọ ka anyị na-eti ndị chile chichile ndọbata obi ihe fabatu na dị mmanụ elibife gbabọfala mebife niile nụ. Ndị ọkụkụ ga na-akụlili maka fabụ ndị ọkụkụ ya ka anyị ji kwụzienụ ka anyị kene onye echichi Chief Cyril Abazie onye nna a na-ebu ihe nke izizi n'obibi ọchasị CEO CBC Abazie Limited dike balụ nkata eji chikọla ọkụkụ gị na lọlọ ọma gị Chief Mrs. Patricia C. Abazie ezi ogolimai isi mụ kenekwalụ gị Honorable Hope Uzodimma Chief Charles Emezubodogwu ọgbalike nke izizi n'obibi ọchasị ọgbalike ọpụta nke izizi n'obibi ọchasị. Anyị ekene gị onye ọma biko n'ịdị mmanụ. Kedu maka Chief Abat Ogbudimma Otimkpu dike dị ọra mma nke izizi n'obibi ọchasị. Anyị ekene Chief Austin Obodogwu nwoke abọgụ binie ọdịna nwa 1 of Ogberuru Odenigbo 1 n'ebe na-atọ. President General Ochasi Association Sandona di Piave Venetian Italy. Gị
gị na lọlọ ọma gị Chief Mrs. APPY Akabog ejebe m ije welute na Verona wesi ka nkene Chief Florence Nnanna orimiliki izizi na mba nọ ije gị na lọlọ ọma gị ndị echichi ekene kenelu m dozie nna nwa nke izizi na Padova ụkpọ ka isi bịa gị na lọlọma gị Anita Ọhaezu onye ọma ebe ọ masịrị di ya di ma anụ ọma obi di ya ije dozie nna nwa dị mma onye ọcha bi n'ihe onye ọcha bịala ụwa n'oji onye ọmale kedu maka Chief Darlington Okorie Chairman Global Ventures Nigeria Limited ebe kwedike one of Olu Ojimote Mogo gị na lọlọma gị ọma Barrister Mrs. Hope Okorie obi di ya nke izizi na ndị ọlụ anyị ekene ndị ọma ejem ọnụ ndị ọma na-eme ọfụma Chifosi ọnwụ dị njọ ndị ọma na-eme ọfụma ọka wụrụ garụ onye eze biko na-eme ebulebu elutago ndị ọma na-eme ọfụma anyị ọka ka isi bịanụ anyị ka na-ejekwa ejenu jebe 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 ije welute na nke Chief Raymond Igwe omeka ukwu ugo nwanne nke izizi n'obibi ọchasị ọsọfie ekene ebu siniọmụ ọyọmani dị mma ọyọmale gị na lọlọma gị lọlọ Silvia Kechigbe kelekwelu m ugochi nyere nwanyị ọfụ obibi ọchasị lọlọ Igwe omeka ukwu ije anyị na-ekelekwasị Chief Linus Anayo Ogbuefi Point and Kill ya na lọlọma ya Chief Mrs. Keria Linda Ogbuefi ije lọlọ Point and Kill kedu maka Chukwu dị nnọdị m ofe asị na aka ofe gwụnụ a ga-ete ofe ọzọ izizi na ụmụ dị ọka omeko one na Padova gị na lọlọma gị Mrs. Chikodi Nnodim Udozibe the one of ụmụ dị ọka ekene gị kenife ji ndụ ana m ekenekwasị Eche Kenechukwu Adanze n'ụba Adenugwu ukwu kenelu m ndị pet niile o ije ekene kwezielu m Chief and Lolo Benson Chinedu Okonkwo One Touch CEO Chibek Group of Companies Limited DJ Mr. Joshua biko binye ezi nwa Ndubisi Ase man Obi machine atụ egwu mgbagwo abọgwụ ka isi bịanụ onye ọma na Veneto Nze Benjamin Ebuagha Ekeleme Eze Chiamaka one n'ụga gbasilutela n'ụka ịkụnyelu m mmiri inyelu m mmiri ọṅụṅụ onye ọma bi n'ihe gị na lọlọma gị Angelina Antonia Elochi Ekeleme
lọlọ ọzọ anyị na-ekenekwazi Chief Mrs. Ogochukwu Nnọdị the morning star ụmụ agbala ọkwa Roma ka ibi ebi ejebe m ijewelutezienu na nnobi m ka anyị kenezie Chief Mrs. Bene Lady B Akidiamokane Adanori ọkwa gị bụzi nne Allen nwanyị ga-abụ ọbụ na afọ ya nụ ọ dịka ife zuru oke ezadani dị mma bilie anyị na-ekelekwazi anyị ekwefi somebody ọbata obodo adị mma ụmụeri oke bokizi bịanụ ije kina lọlọ ọma gị Mrs. Amaka somebody ekwefi machine kedu maka Chief Calistus Ejesi omudo na ni amụcha ọsọfie kele gị onye ukwu Chief Gangandi second nwafọ Cameroon kenelu m Mr. Julius Abai nena lọlọ mayano lọlọ Teresa Abai ndị ọmale kedu maka Chief Dr. Prince Alum eze dị ọha mma nke izizi n'Enugu steeti anyị ekene anyị na-ekenekwazi Mr. Robinson Chidozie ndị okwelu aghara Rondio Investments Limited n'Italy odogwu amụrụ n'Umuchu Nze Alolo Marcel ai Onyeka nwachi na-emelifi nke izizi n'obi n'ugwu Autonomous Community Traditional Prime Minister onye bụla ebu ka ibu na Polinone Italy Mr. and Mrs. Udoka Obuji CEO Seal International Limited Udoka Okwa anyị na-ekenekwasị Chief Alolo Antonio Swabu omelora n'eziachi onye nna gị na lọlọ ọma gị Chief Mrs. Gloria Obiekwe Adigbo ndị ọma na-eme ọfụma anyị na-ekenekwasị Priscilla Chinedu Ezerioha gị bụ the General PRO nzukọ ndị Igbo na Nijensa nke dị n'Italy Dr. Iba Uduna Igaranya Kina Lala Mari Juliet Uduna the President CWO na Roma Italy Adezelugu